anyị na-edotekwara anyị niile ihe gbasara ịsụ na họl nke dị ebe ahụ emechighị emechi. Restroom niile biko anyị gaba na họl ka anyị dotekwa eziokwu na anyị nọ n'ilo. Anyị ilo wee mere ụlọ ụka ka nsọpụrụ niile a na-enye ma anyị nọrọ n'ime ụlọ ụka anyị ga na-emekwu ya ebe a. Ụmụaka ka anyị ghara ka anyị na ha nọrọ ka ha ghara ị na-agbagharị. Nne na nna ụmụ ụnụ ọrụ na ha nọrọ ọ bụ n'ime ụlọ ụka ka anyị nọ, ka anyị ghara ịkpa nkata maka oge ụfọdụ a na-eme anyị ebido ụka ka anyị ghara ịkpa nkata. Anyị nọ n'ime ụlọ ụka ka anyị ghọta ya etu a, biko nụ. Ụtọ dị n'Jesu. Tata bụ ụka nke 27 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ebe anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha na-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Don na Chi gọziri iwu Chukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ka Chineke na-agọzikwa ha na ezinụlọ ha ka o si eme. Tochi Okoro ndị mụ ha nọ bụ Greg na Skologa Amaka na-asị ya happy birthday, na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi ya. Felix na Rita Nwosu na-ayọ ka Chineke bịa zaa ha oku na ihe ha bụ n'obi, ka ọ bịa gbaziere ha ya etu o si esi dị mma. Paul na Nneka Ifedeba na-enye Chineke ekene n'isi Paul Ifedeba, Nneka Ifedeba, David Ifedeba, Ifeanyi Ifedeba na Izuchukwu Ifedeba, ndị nke na-elote mgbe eji were mụọ ha n'ọnwa Septemba, were na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ha, na-echekwaba ha, na-edu ha. Fidel na Ihunnosuji na-enye Chineke ekele maka ọdịmma ya na ngọzi ya, wee na-ayọkwa ka Chineke na-emere ha ihe ha na ezinụlọ ha bụ n'obi. Helen Egbuniwe na-enye Chineke ekene n'isi Ijeọma Nwosu, onye nke na-eleta mgbe eji were mụọ ya echi niile bụ Mọnde, wee na-ayọkwa ka Chineke were amara ya na ngọzi ya na arụ ike were na-echekwabe ya. Doni na Ịma Ikebodo na-asịkwa happy birthday n'isi Oziọma Teresa Mmejie, na-ayọkwa ngọzi Chineke amara ya na ududu ya n'isi ya. Helen Egbuniwe na-enye Chineke ekene ka o si were amara ya were zọpụta Louisa Okoye na aksidenti nke okporo ụzọ, na-enye Chineke, na-asị Chineke ka o si na ya were pụta ọsịsọ. Onyebuchi na Chinyere Nwanze na-enye Chineke ekene
n'isi nwa ha nwanyị Chinemerem Ifeọma Nwanze, onye nke na-elota mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa amara Chineke, ngọzi ya na odudu ya. Ezinụlọ ụfọdụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ndidi Obi Mbanugo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Chichi Okoye Obiora. Helen Obi na-ayọ maka mkpụrụ obi Davion Jidechi English, Magnus Mbonu na Okechukwu Cletus Mbonu. Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Chichi Dorothy Obiora Okoye Obiora. Adaku Mmụọgbuo Ọba na-ayọ maka mkpụrụ obi Gabriel Ezeọba, Caroline Ezeọba, Cordelia Ezeọba, Regina Ojukwu na Ezenaya Ezeọba. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Master anyị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị were aṅụrị n'okwukwe, tiekọta ọnụ n'okwukwe ka anyị kwụrụ ọtọ.
maka nnukwu emume nke Eucharistia ngwado na ga-ekwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile.
Chineke pụrụ ime ihe niile, onye dị mgbe ebighị ebi, afọ ọma ị na-emere anyị karịrị ihe ọbụla anyị kwesịrị ka emere anyị ma ọ bụ ihe anyị pụrụ ịtụ anya na a ga-emere anyị. Anyị ji umeala rịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile nke na-anyịdo anyị n'obi. Biko nyekwu anyị ngọzi dị iche iche nke anyị apụghị ike ịrịọ gị. Site na ndị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile. Nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Di nwanụ m Chineke kwuru sị, ọ dịghị mma ka nwoke nọrọ naanị ya, aga m emere ya onye ya na ya ga-anọ, onye inye aka nke kwesịrị ya. Ọ bụ aja ka di nwanụ m Chineke ji kpọọ ụdị anụmanụ niile na anụ ufe niile. Ọ dutere ha ka mmadụ ahụ nye ha aha. Aha ọbụla mmadụ ahụ kpọrọ anụ ọbụla bụ ihe ha ga-aza. Mana n'ime ihe ndị a niile, o nweghị onye inye aka achọpụtara kwesịrị ekwesị inye mmadụ ahụ. N'oge ahụ, di nwanụ m Chineke mere ka nwoke mbụ ahụ daa n'ụra.
nwekwara ngịga si na ngịga nke nwoke ahụ nwere. O mezikwara ebe o siri wepụta ya. Otu ngịga ka o jiri kpụọ nwaanyị, dutere ya nwoke ahụ. Mgbe nwoke ahụ hụrụ nwaanyị ahụ, o tiri mkpu sị, "Nke a bụ ya. Nke a bụ nnọọ otu n'ime ọkpụkpụ dị m n'ahụ. N'ezie, ọ bụ anụ ahụ. Aha a ga-akpọ ya bụ nwaanyị n'ihi na e sitere n'ahụ nwoke wepụta ya." Ọ bụ nke a mere nwoke ga-eji hapụ nne na nna ya ka ejikọọ ya na nwunye ya, ha abụọ abụrụ otu anụ ahụ. Okwu nke osebụlụwa. Abụ ọma na azịza ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Azịza. Nwunye gị ga-adị ka osisi naịl na-amị mmemme n'ime ụlọ gị. Ụmụ gị ga-anọrube oche nne gị ka o mee osisi oliv. Azịza. Otu a ka esi agọzi ndị na-atụrụ Chukwu egwu. Ka Chukwu site na Zayọn gọzie gị, ka ịhụkwa agamnihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ ụmụ gị. Azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ma n'ime Jesu ka anyị hụrụ onye mere ka ọ dị ala nwa oge karịa ndị ọma. Ma ugbu a ejiri otito na ebube kpube ya okwu eze, maka na o were onwe ya nye n'ọnwụ. O sitere na amara Chineke nwụọ ọnwụ maka nzọpụta mmadụ niile, ebe ọ bụ na Chineke bụ n'obi ịkpọbata ọtụtụ ụmụ ya n'otito. O
kwesịrị ekwesị ime ka onye ahụ ihe dum dịrị na onye ahụ ihe dum sitere na ya dịrị zuo oke site n'ahụhụ, ebe ọ bụ onye ndu ga-akpọbata ha na nzọpụta. Ọ pụtara na onye ahụ na-edo nsọ na ndị ahụ ọ na-edo nsọ bụ ndị si n'otu agbụrụ. Ọ bụ ihe a mere na ihere emeghị ya ịkpọ ha ụmụnne ya. Okwu nke ose bụrụ ụwa. bịakwutere Jesu iji nwalee ya. Ha jụrụ ya sị, o megidere iwu ma ọ bụrụ na nwoke gba nwunye ya alụkwaghị? Jesu jụrụ ha sị, gịnị ka Mozis nyere unu n'iwu? Ha zara ya sị, Mozis kwenyere ka nwoke dee akwụkwọ alụkwaghịm nye nwunye ya n'aka, bịazie chụlaa ya. Jesu wee sị ha, ọ bụ n'ihi ekwe ekwe unu ka Mozis ji dere unu iwu dị otu a. Ma site na mmalite okike, Chineke mere ha nwoke na nwunye. N'ihi ya ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya, rapara n'ahụ nwunye ya, ha abụọ wee bụrụ otu ahụ. N'ihi na ha abụghịkwa abụọ, kama ha bụzi otu ahụ. Ya mere, mmadụ ekewakwala ihe Chineke kekọtara ọnụ. Mgbe ha banyere n'ime ụlọ, ụmụazụ ya jụrụ ya ajụjụ ọzọ banyere okwu a. O wee sị ha, nwoke chụpụrụ nwunye ya ga-alụrụ nwunye ọzọ, ikpe mara ya maka na ọ na-akwa iko megide nwunye ya. Otu aka ahụ kwa, ọ bụrụ na nwaanyị ahapụ di ya lụrụ di ọzọ, ọ na-akwapụ iko. Ndị mmadụ na-akpọtara Jesu ụmụ ha ka o bitụ ha aka, ma ụmụazụ ya na-achụghachi ha azụ. Ma mgbe Jesu hụrụ ihe na-emenụ, o jiri iwe bara ha mba sị,
Apụnụ ụmụntakịrị ka ha bịakwute m, unu egbochikwala ha, n'ihi na ọ bụ ndị dị etu a nwe alaeze Chineke. N'ezie, onye ọbụla na-anabataghị alaeze Chineke dịka ụmụntakịrị enweghị ike ịbanye n'ime ya. O kuru ụmụntakịrị ahụ n'aka, bikwasị ha aka n'isi ma gọzie ha. Ozi ọma kụse ụwa. Action. Even so, Jesus. Ndị nwụrụ anwụ amaghị na anwụ na-acha. Ebe ịma na anwụ na-acha, ọ pụtara na ede ndụ. Ekele dịrị Chineke. Obiọma dịrị taa, mgbabili edo. Ọ bụ ịma na obiọma dịrị bilie elu. Ma ọ bụrụ na ukwu dịrị gị ọrụ, ọ bụrụ na ukwu adịghị gị n'ọdị anọ biko maka ndị ọta. O nwere ihe i chetara Chukwu mere gị? Cheta echiche, o nwere ihe o mere gị? Mgbe si na ala obi gị kelee mee ya. Kelee ya maka na ọ dị mma. Maka na ihe ọma niile anyị nwere si n'aka ya were na-abịa. Ị ga-ekele ya maka na asị ekele onye akịka ọghọta ọzọ. Aha ya bụ ọma mma mma zụrụ ahụ. Aha ya bụ otu onye a na-asị ọ na-abịa. Aha ya bụ ome mgbe ike gwụrụ dibịa. Ọ na-agwọ mgbe e chere na ike niile agwụgo. He is a God who is always coming, but not late. He is never late. Whenever he does his things, he does it well. Akwụkwọ nsọ sị na o mere ihe niile ka ọ dị mma. O mere ihe niile ka ọ dị mma na ndụ gị. N'agbanyeghị ihe ọ bụla ọ sọrọ ya bụrụ, o nwere ihe ahụ na-echu gị ụra. Hand it over to God and just say, Lord, I know you can take care of it. Okwukwe anyị ga-abịakwute ya na nsọ ahụ. Ndị okenye 24 ha na-abịsị ala na eto gị mma. Ndị okenye 24 na-abịsị ala na-eto ya na-ekele ya mgbe niile. Kedu maka mụ na ike niile dị n'eluigwe na-eso gị mma. Ha na-asị nsọ ka Chineke ndị ọkakam eze ide ebube aha gị juru eluigwe n'ụwa. Ọ dịghị gị n'anya na-azụ eze. Ọ dịghị gị n'anya na-achị n'eluigwe. Ọkakam onye kwuwe ije ebube. Welere m aka anyị gaa n'elu. Aka m eji ekele Chukwu maka ihe ọma o mere. Ihe m ji na-eto ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Amara
Thank you, Jesus. Can you know that? Ụbọchị taa amaka n'anya ọgụgụ ndị a gụrụ taa maka ihe bụ isi na ọmaka bụ na ọtụtụ ihe na-eme n'oge anyị ọ dịzị ka anyị bụ ụmụ mmadụ anyị na-achọ isizi na anyị ka Chineke ihe ama anyị na-achọzi redefine ihe wụ marriage anyị na-achọzi redefine the meaning of ihe ndị anyị nọ nga ihe ndị ahụ abịa anyị na-achọzi redefine ya the name of na ya amaka ihe anyị na-achọzi pakeji ihe niile ka ọ ga-esi were dị anyị mma ịnanya today ifu na ajụzie mmadụ onye bụ nwaanyị onye bụ nwoke a na-ata ya eri ọnụ because anyị toziri imegharị ya ụtọ ọ ga-esi were dị anyị mma ajụzie mmadụ who is a man ya na-ata ya eri ọnụ a man is who is a woman a woman is because anyị toziri ile ihe Chineke kechara ka o chọọ ya mma ka anyị megharịa ya ka ọ dị anyị mma ụtọ ọ ga-esi serve our purpose. That is why o jere dị mkpa n'ụbọchị taa na anyị ga-akpọta otu ihe ma ọ bụ abụọ ihe ndị dị mkpa na anyị ga-ege ntị ọ kachakwa ndị ka lụrụla alụ na ndị nke na-abịa ịlụ alụ especially ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị ka na-ekonite maka na ọgbọ anyị a ihe awụde mgbe oge nke Jizọs so that the generation there was a wicked generation. I don't know what this our generation will be like. If that generation was a wicked generation, I don't know what this our generation will be described. All that Jesus together. Although we may not say open back. Now get to the aka. Na mbere dị ihe ọgụgụ nke mbụ a, ọ sị na mbido na Chineke mere ha oke na nwunye, male and female. Therefore, n'ịnwụ nwoke maọbụ n'ịnwụ nwaanyị ọ bụ ihe Chineke n'onwe ya gbochiri aka ya were nye maka na na-asụsụ oyibo ugbu a na-asị assigned. I don't know the meaning of that word. Assigned. Who is assigning? This is a giving and not an assigned. Because mgbe ọbụla ụmụ mmadụ chọrọ ime ihe ha chọrọ ime ha were oyibo gharịa ya n'isi ka ha nwee ike webata nke ha chọrọ iwebata enweghị ka assign ama ọ ga-ada n'ịnwụ nwoke na ọrụ nwaanyị. It's a giving. Chineke na-enye ya. Chineke mere otu ọ chọrọ isi eme ya. Ọ dị oke mkpa na anyị ghọtara ya na n'isi mbido na Chineke mere ha oke na nwunye ka anyị ghọta ya so that onye ọbụla na-agwa anyị ihe ọbụla assigned asịkwa assigned asịghị onye agba na-aghọ ụgha maka na Chineke meziri ihe ya chọọ ya mma mgbe o kechara anyị na-asị na ihe niile dị mma o were ya nye ụmụ mmadụ. Ụwa mara mma ma ọ bụ ụmụ ụwa mebiri ụwa unu echeta egwu ụwa ntọọ ụwa nne amaghị m na-echeta egwu Chineke haziri ihe chọọ ya mma. Nke abụọ a sị na alụmdi na nwunye na-ejikọ nwoke na nwaanyị ka ha bụrụ di na nwunye maka abịara taa redefine ya marriage ya na-awụbatazi ihe ndị ọzọ a na-amaghị ebe esi aba ya ka ọ sị na ọ na-ejikọ nwoke na nwaanyị ka ha bụrụ di na nwunye. Ọwụmụ nwoke na nwoke, ọwụmụ nwaanyị na nwaanyị, ọwụ nwoke na nwaanyị ka ha bụrụ di na nwunye ka ha bịakọ njikọ ahụ bụrụ nke ịhụnanya, nghọta, mmekọrịta dị mma na elecha aghara na-eji nye aka ka ọ na-aga n'ihu. Ịhụnanya, mmekọrịta, elecha aghara ọ dị oke mkpa maka na ụbọchị taa dịka anyị na-ahụzi n'ebe niile echenjiere the whole meaning. Marriage was the union of two people. That is wrong.
Obviously, here define that marriage is not the union of two people because someone they have to report marriage is the union of a man and a woman, and not the union of two people. Two people are only. Number 3, Monday natural bata. Can you see the meaning of this word helpmate? Helpmate. Makana with the reason. Dika akrona na akwụkwọ nsọ ejiri gachọm onye ọzọ. Helpmate. Helpmate ọ bụrụ na ịghọta ya ọfụma o miniri mgbakọ aka mmekọrịta nnọnyerịta n'ime ịhụnanya na nkwanye ugwu. Helpmate awụhụ from na Eve ga-awụ onye ga-enyere Adam aka. Adam ga-enyekwara Eve aka. It's two ways. Helpmate ahụ ka ọ dị mutual. Ọ bụrụ na Eve ga na-enyere Adam aka. Adam ga na-enyekwara Eve aka. Otu oke mkpa ka anyị ghọta ya. Ọ na-adịghị na one-sided. Nke anọ, ọmụmụ mgbanwe ahụ Adam tiri. Mgbanwe ahụ dị egwu. Akwa mara ihu akwụkwọ nsọ from mgbe e kere Adam tiri ya nwụ Eve nwere mgbe o kwuru ụka. Akwa na mara ọ na-agụkọ akwụkwọ nsọ. From mgbe e kere Adam ruo mgbe Eve bịara, Adam ekwughị ụka, nụ mgbe aka Adam kwuru ụka. Yes. Until ya hụ Eve, and the minute ọ hụrụ Eve ya etie, hey! Lekwe ya o! Mgbe hụrụ nwunye gị, ị chịrị ụdị otiti a. Hey! Lekwe ya o! Because o nwere something significant mere na ndụ ya. Otu nwatakịrị nwaanyị na-akọwa onye chọrọ ịlụ ya. Ya na-agwa papa ya na mama ya sị, papa na mama adịghị m aghọtazi ihe na-eme nọ. Okechukwu eburugo batrị m. O nweghị ihe m na-aghọta. Okechukwu eburugo batrị m. Iji gwa gị that na something significant happens in the life of any man and any woman falling in love. It's a beautiful thing. It's a beautiful and a wonderful thing. Although ihe Chukwu na-enye. Mana ọchịchị ahụ gosiri mgbe a bịara bịa mgbe Adam si na ihe awụ ọkpụkpụ si n'ọkpụkpụ m anụ ahụ si n'anụ ahụ m ọ pụtara na ndị abụọ jikọrọ ọnụ dịka di na nwunye na gị nwa nwaanyị ga na-ahụ di gị ka ahụ gị ga na-ahụ di gị ka ọkpụkpụ gị ga na-ahụ di gị ka onwe gị gị nwa ahụ di ga na-ahụ nwunye gị the same way ị na-eme onwe gị ihe ọjọọ. Can you hate yourself? Can you treat your body badly? Can you treat your bone badly? Because that's what we do. What we are in a member, I need a gem of moon, I need to treat her like a sinner, and what's the man and apple. What you tell me to remember, overall, what to work at an office and some father, and mother, they are the Rana Lomania. See my young either Rana, the Patriana. If I young in the Rana man, pay and pack. The Pakitan and the Rana boss. Every name we need a Rana boy. It's a one look at up alone. Nke ise na ihe ọgụgụ nke abụọ a na-asị anyị na alụmdi na nwunye na ihe nwere ike iji tụnyere njikọ dị n'etiti Jesu na ụka ya. Na Jesu siri n'oche eze ya dịka Chukwu wetu onwe ya anyị bịa nọnyere anyị bụ ụmụ mmadụ bụ ndị njọ na ihe na-eme ihe ịkwa anyị ụmụnne ya ndị nwoke na ụmụnne ya ndị nwaanyị self-empty. Ọ bụrụ na ị chọrọ ịlụ di ọ bụrụ na ị chọrọ ịlụ nwaanyị even when you self-empty, you must lower yourself. Often you are a dictator. You are this superiority and authority consciousness. You are a superiority and authority maniac. No, do not mess the life of another person up. If anyone isn't ready, he was self-empty. Look at Jesus. She knows the Yaki put to me. They are warm mother de Gani. Only John Himaya. No matter how much of the world, no matter how much of what PhD would I, what doctor, whatever. What's on Yami? She na camp. Dami nature. He said, Nami General. But they are all of the Tremolo. Munya Wayata without Pamia.
ndị ke nọ ndị gaadị ya amaghị echiri ime mere woman Abraham. What are you doing? In this place, she is the general. And now, in this place, she is the general. I am not the general here. That is what it is. You must lower yourself. So marriage. So manage yourself with this job. Do not mess up another person's life. Only job you put to Megan, check out in there me. Look at one, no. In case Jesus na one time. So no one I'm gonna put your dinner munye. When I told you to know munye, I get back home. I don't know Umaka di a book of iniquity. Umazon dinner munye didn't a book of iniquity. Chicken of money should draw one won't work in dinner when. But a special wine, Nebulam. Yana book of iniquity on so and so day, Omen and Muke. On so and so day, Omen and Muka. On so and even when they went paragraph 1, paragraph 2, paragraph 4. My conclusion. More when you put a book of iniquity, Maria, you need to give me a large day. Get what you want. My own absolutely imagine her. They forgive and forget. They don't keep malice. All you need to do is not like anyway. Now, how can they go mad? If you're in a marriage, they can go mad. Otherwise, on my walk. Marriage is not perfect. Marriage is not perfect. And when get it perfect, you have continuous pushing, continuous patience, continuous loving. Continuous correction. Every child, every time on email, continue that way. At any point in time, now, marriage got perfect. You are not graduating. Because the day email marriage, they will have certificate in you. And when somebody got a school before, they will have certificate in you before you go to school. All you do that now, you are not graduated. The certificate has already been given to you. So you are there. And there is no graduation date. So you keep studying till then to do us bad. People, a lot of things make them wine. Do you want to work? If you say all the time, you are joking. What is necessary? May you understand? But not even necessary. Go and sleep. After all, even go on. If you say all the time, what is necessary? What is necessary? How can you understand when you go on waiting? Because I know the general I am. I get the notification and so they don't want hey when we can engage the cotito. You don't they run. A friend to Chineke.
alụmdi na nwunye bụ ihe Chukwu n'onwe ya hiwere. Ka anyị rịọ Onyenwe anyị na aja misa na ekpere a ka onye anyị mmụọ a nke nwabụ Chukwu ji wee hiwe alụmdi na nwunye, ka mmụọ ya nke ịhụnanya, nke nrubeisi, nke nsọpụrụ, nke ndidi, nke nnagide, nke ijikọ aka ọnụ wee rụkọ ọrụ bata n'ezinụlọ anyị niile, banyere ụmụ anyị, ezinụlọ anyị nwee ike ị na-amịpụta mkpụrụ nke ebumnuche Chukwu ji maka ya wee hiwe alụmdi na nwunye. Zalumo na zalumo, mgbe m kpọrọ gị Chineke na zalumo, zalumo na zalumo, mgbe m kpọrọ gị Chineke na zalumo. Maka ndị ọzụzụ atụrụ ndị kwere nụ ka ha na-achọ uche Chineke oge niile, anyị arịọ gị n'imenu. Mgbe m kpọrọ gị Chineke na zalumo, zalumo na zalumo, mgbe m kpọrọ gị Chineke na zalumo. Maka ndị ọchịchị na ndị ome iwu ka atụmatụ ha bụrụ nke ga na-akwalite ezinụlọ ọbụla, anyị arịọ gị n'imenu.
Chineke na-azanụmọ echiche ka ha nweta agbamume na Chineke onye enweghị ihe nyere ya n'omume anyị arịọ gị dị nwenụ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ zanụmọ na-azanụmọ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ isonye n'otu nzukọ nsọ bụ ụka ka ha nwee ike imeghe obi ha maka ịnabata okwu Chineke anyị arịọ gị dị nwenụ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ zanụmọ na-azanụmọ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ tata ka okwukwe na ịdị umeala anyị na-ewetara anyị nghọta miri emi nke ọchịchị Chineke anyị arịọ gị dị nwenụ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ zanụmọ na-azanụmọ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ ụwa ọ kacha ndị anyị na-echeta na Ajamasị tata ka ha site na arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe anyị arịọ gị dị nwenụ mgbe mkpọrọ gị Chineke na-azanụmọ zanụmọ na-azanụmọ mgbe mkpọrọ gị Chineke ngwazienụ ka anyị gbakwunye ezi ebumnuche anyị ndị ọzọ. Kedu ihe gị onwe gị na-agabiga na alụmdi na nwunye gị? Ọ bụ ihe ọṅụ? Ọ bụ ihe mwute? Ọ bụ ihe ibe akwa? Gbakwunyere ya Chukwu na ebumnuche. Onye ọbụla na-ata na be ya ka anyị dozie alụmdi na nwunye anyị ka ọ dị ka ebumnuche nke Chineke. Site n'enyemaka nke nna anyị dị asọ, ekene Maria dị asọ nke Chukwu anyị arịọ site na Kristi onye Chineke
ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị, biko nara aja nke a ijiri iwu gị tụọrọ anyị ntọala ya, nara ihe omimi a dị nsọ nke anyị bụ ụmụ odibo gị na-ekpunyere gị iji kwụ ụgwọ anyị ji, were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite obi unu elu. Anyị nyere dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ aghọtara aghọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. Iyi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna ịdị nsọ ezi ihe sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ike onyinye ndị ya nsọ site n'ịbụbata ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye gara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha, nye dị ya ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe,
agaba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke na ncheta nke m. Anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Inwelu ncheta nzukọ gị ga-zuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Francis na Gomez bishọp anyị na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, gị apọstọl dị ngọzi na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndị ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube, na-eto gị, na-ebuli gị elu, na-aja gị mma site na Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Aleluya. Aleluya. Ụmụnne m, ka anyị were n'ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị, nye anyị udo na anyị dịkọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Jiritanụ ibu unu ekele nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Ledi nwenye anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Woo!
rijuo afọ jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ mee ka anyị yie Kristi ahụ onye anyị natara site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one by ụbọchị ụka ọzọ ndị confirmation agwụ n'ụbọchị a na-ebido ya. For the monetized bazaar nke anyị kwuru ụbọchị anyị aba n'ime ụlọ ụka, onwe ndị ka ji ụgwọ ha akwụbeghị ya tupu a na-akpọ result izu ụka anụnwa bụ oghere ime ya. Ọnwa Novemba nke a na-akwado ịbanye bụ ọnwa eji elote ndị niile nwụrụ anwụ metụtara anyị n'ụzọ dị iche iche. N'ụka niile a ga n'aka n'ọnwa Novemba, oge ugbu a ezinụlọ ọbụla onye ọbụla chọrọ ka elote onye nke ma ndị nke ka anyị nwee ike inwere oghere kịta iwere envelope eji eme for all souls and so on. Envelope nke gị nwa depụta afa ndị anwa tinyekwa ihe a na-etinye n'ime ya weta ya ebe a tupu ọnwa Novemba na-ebido ụka a na-ebute ya n'ụka ọbụla iwe na-elote ha niile. N'ụka gara aga anyị mara ọkwa maka the Catholic of African Descent Appreciation Dinner ka a ga-enwe October 19 ka a ga-eji were St.Eugene ugo tubekwa ụkọchukwu anyị na the whole of the Archdiocese ka anyị si aga n'iru, ka anyị si emekọta ihe ọnụ, ka anyị si agba mbọ ebe ọ ga-abụ dịka anyị si wee mụọ ọkwa bụ na Proud Bird Restaurant 11 a.m. to 1 a.m. and 1 p.m. 2 hours only. Ticket here na-aga and dịka anyị si wee yọọ were kọwaa otu ọbụla anyị na-ayọ table of one table, and one table anwa bụ 10 tickets. One ticket to $65. So nke ndị kwaya tiketi unu ka unu were ya, ndị kwaya nna nyebeba ukwu ọjị oyoyo asịna ụkwụ oriri oyoyo ka anyị kpọrọ ba ICWO onwezie ndị ọzọ kachakwa tiketi ha gbaa mbọ Dr. Amuchie maka tiketi. Biko tiketi niile anyị na-agba mbọ na-ayọ ego sie ka anyị gbaa mbọ fụ na n'oluru onye isi anyị aka dị in charge of the tickets bụ Amuchie aka n'ofu izu ụka na-abịanụ ka anyị gbaa mbọ biko nụ. Irene Ọnụọha n'ebe a. Irene Ọnụọha, ihe nji akpọlite ya bụ ụbọchị Fraịde anụwa ka a ga-akalụ Chima Uche Ọnụọha, younger brother di ya nke nwụrụ ebe anụwa, a ga-akara ya ụka ebe a. Ọ ga-abụ 7 p.m. anyị lotere di ya nke anyị na ya nọ ebe a na-akarịta were jebe ụlọ years back, I think 26th or 27th of December of that year. Nyanwa nawa ebe anwa nwanne ya nwoke bịazie onye nke bụzi ya bụzi kasị aje kpọọ di ọkpọ ọnya nyanwa rapụ na
rapụkwala ebe a. So Friday 7 p.m. ebe a ka a ga-akali ya ụka n'ebe a n'ụwa. Ndị tata ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand here at St. Eugene, not here outside. Because Kaiko Proniaka, I'm Malia, you are welcome. Anytime you are around, please come back to worship with us. We appreciate that. I will look at that when I can. Okochukwu Uremi Udeze onye nke so wee ka ụka ka anyị kụpụrụ na ya aka fada n'otu aka anwakwa enweghị ihe ọzọ m mụtara tata Book of Iniquity ya onye nwe nke ya na ihe a gwara anyị onwere uru ọ bara ya na-agụkọ Book of Iniquity. Father, daalụ for that for me. So anyị na-ekenekwa ụkọchukwu n'onwe ya bụ Fada Masịrịnus Mbata onye nke edu anyị n'ụka taa ka oge anyị nọ St. Cecilia ka m na-adị ekwu ya ka na-ekwukwa ya ebe a anyị nwere isi ọma ọkwa ịfụrụ ọgbakọ anyị na-agbakọ ebe a ọ nnukwu ihe isi ọma ka anyị nwelụ ọ dịrọ nke o nwere ebe ihe eje all over United States, even in the seminary ebe a na-azụ ndị fada, even na ọ bụrụ Harvard bụ ebe ejecha agwụ n'akwụkwọ i were nweta ndị niile na ebe anọ the caliber of the people here. N'otu aka anwakwa ọ dịrọ nke o nwere ụlọ ụka ihe aba n'obodo a anyị wee na-enwe ụkọchukwu ndị anyị na-enwe oge ọbụla a na-aka ụka ebe a ọ bụrụ na eziokwu o nwere ya bụ anyị nwere isi ọma ka anyị kụpụrụ ụnụ Fada Jude aka maka na o nwere fada onye nke ya nọrọ ụkọchukwu ya nọrọ ebe a ndị ọzọ ama abịazi maka ọ ya nwe ụnụ ụka ka anyị mara na anyị nwere isi ọma nyewa na onwe were nwee obi wee na-asị kpopụnata ọ bụrụ ọsọsọ anyị nwa n'ọma ndị fada mmanụ ka anyị kụpụkwara na ya aka ọzọ na-asị ya daalụ ka anyị kene ya. Anyị wee na-ekenezi anyị niile ndị na-ahazi ihe anụnwa anyị na-eme na-ekene ndị ushers anyị fụrụ ka ihe si aga were were anyị bakwa n'ime ụlọ ụka ka ozi etu a na-aga wee na-ekenekwu ana m anọ na-enepụ anya na-ekenekwu Fidel oche ezugo kanopi ezugo o butebe ha ncha nke o nwere ka emee ka eshọ na ọ na-aga n'iru ka anyị kụpụrụ onye ọbụla aka daalụ. Biko tupu anyị agbasa achọrọ m itinyekwa ọnụ na nke nna ikwu kere nwanne m nwoke Fada Remi Udeze ọmụna gị nụkọrọ mgbe anyị na seminarị ya nwa level master eso m ya n'azụ ndị na-achọpụta ndị seminarị na ha bịa mana level. So thank you. N'aka nke ọzọ biko ịnata oriri nsọ ụsọ ndị Katọlik kwadoro onwe ha and ọ bụrụ na ị na-abịa ịnata oriri nsọ dịka o siri dịrị ị nwere ike iji ire nata nwere ike iji aka nata. Ọ bụrụ na ị bịarute mgbe onye na-eke oriri nọ ọ bụrụ na ị chiri iji aka iwepụta aka gị ọfụ ya mara na onye ike ebe o chere ịnata ya. Ọ bụrụ na ị chọghị iji aka idobe aka gị taa ọ mata na ọ bụ ire ọ ghara ịbụ idobe aka gị taa ọ tinye gị ya n'ire iwepụta aka gị
It can bring confusion. And don't worry, Kaka ni morota. Ekopogaya already sa oburi forzo. Biko kina potai be benebe anaturi obunire obunaka igopotaya. If you are coming to receive the Holy Communion, you have already made your decision where you're receiving the communion, whether on the tongue or on the hand, on the palm. Please show the person sharing the communion where he should or she should put it. Don't confuse us, please. And then again, if you are a Catholic and you have made your first Holy Communion, but it has been long since you came to church, please prepare before you come to receive Holy Communion. Don't come to tell me I'm a Catholic, I've made my first Holy Communion. Still, your body language is speaking foreign language. I'm not understanding you. You're telling me you're Catholic, I've made your first Holy Communion, but then the body language you're giving me is saying something else. You can't say Amen. Your body language is showing that you don't even know what to do at that point. It confuses me. It would then make me to ask you whether you are a Catholic first, whether you have received first Holy Communion, second, and that is not cordial, please. Just help us. Thank you all for